YouTube channel. N'ụbọchị nke taa, ihe anyị nwere ineba anya bụ ịtụgharị okwu oyibo n'ọnụ Igbo. That is English to Igbo translation. English, Igbo. I like you. Ị masịrị m. I love you. Ahụrụ m gị n'anya. I hate you. Akpọrọ m gị. I hate you. Akpọrọ m gị asị. I miss you. Ana m atụ uche gị. I need you. Achọrọ m gị. I like you. Ị masịrị m. I love you. Ahụrụ m gị n'anya. I hate you. Akpọrọ m gị asị. I miss you. Ana m atụ uche gị. I need you. Achọrọ m gị. I go. Agara m. You go. Ị gara. He goes. Ọ gara. I have. Enwere m. You have. Ị nwere. She has. Ọ nwere. I go. Agara m. You go. Ị gara. He goes. Ọ gara. I have. Enwere m. You have. Ị nwere. She has. Ọ nwere. I like. Ọ masịrị m. You like. Ọ masịrị gị. He likes. Ọ masịrị ya. I want to meet you. Achọrọ m izute gị. I like. Ọ masịrị m. You like. Ọ masịrị gị. He likes. Ọ masịrị ya. I want to meet you. Achọrọ m izute gị. Remorseful, nchegharị. Stop it, kwụsị ya. Rest in peace, laa na ndokwa. Shut up, mechie ọnụ. Let's go, ka anyị gaba. Wait for me, chere m. Where are you? Ebee ka ị nọ? Remorseful, nchegharị. Stop it, kwụsị ya. Rest in peace, laa na ndokwa. Shut up, mechie ọnụ. Let's go, ka anyị gaba. Wait for me, chere m. Where are you? Ebee ka ị nọ? Remorseful, nchegharị. Stop it, kwụsị ya. Rest in peace, laa na ndokwa. Shut up, mechie ọnụ. Let's go, ka anyị gaba. Wait for me, chere m. Where are you? Ebee ka ị nọ? Ndewonu, ka o mesịa. See you in my next class.